Ile. Wow. Ya mu mmeri odima. Chamaka. Ese na me bu ke kule na chi amakelu. Chamaka. Ke kwa ndị mmeri. Emei. Onye chere ka Uncle ya cha. ahụ na m ya ga enwe ihe ọzọ. Ke ha agaala. Wow! Imụlọ nọ rịkwanụ ka imụlọ ndị refeju. Ha ga-echicha ide black a ga-eche ndọcha. Chi na hụna mbido ndị Afrịka narị. Ma. Yeah, photo Madam Meme before the war. Come on, go she bido. Photo are you photo.